G7 power. G7 power. G7 unity. Nnukwu mmanwụ nwoke ji na-akali ọkụ ọwụwa ya ka mụ na-ekwu nne ka mụ na-ekwu ife agụje mile n'ezie na ọdịa na mbụ ọnụ mmili malugo nana wugaruo mili malugo nana wugaruo oto ka ijiye owu ije ijere ka ine mana ọ bụ Twinstar nwa mama eze bụ n'afọ nke izizi na namụ nne m na egwu a na-atụrụ afọ bulu n'ụzọ nọ itebulu ewu ụmụ Igbo banye mmili malugo nana mmili awugo disarụnụ nakụgbana disarụ ugo balugo naka mụ na-ewuo ije n'ụwa anya nọti na akalaka onye na-edo kedu ndị na-ejibi egwu tata ndị mmadụ ga-ejibi egwu na mmadụ ga-ejeje mmadụ ga-eje n'ahịa mana ọ bụ maka G7 Friends Club of Mali G7 na Mali G7 na Mali G7 na Mali G7 na-ekwu okwu ya bụ ụmụ Igbo ndị Chimeleze na nwa ndị fada na ego ndị Chukwu ji ego nwe egosinu na fanọ na Mali wee jikọ nwefe ọnụ na Velusia na Mali wete nwe gboko nwefe ọnụ maka ịnanya n'ụwa nọ mmekọrịta dị nwanne bụ sọnụ n'ezie na bafụlụ onwefe n'anya wee na-emekọ ọnụ wee na-elikọta ọnụ n'ime ya n'ụwa nọ nwanne ozu na-awozu arụ n'aka ụmụafọ ndị Igbo ji welusie na Mali wee gbogbo nwefe ọnụ n'ụwa wee na-eme nwanne nụ ka mụ na-ekwu
Gadino G7 power G7 power G7 unity G7 na Mali udone fona nyaka dijaga G7 na Mali udone fona nyaka dijaga Obive kamu na gumu Igbo konye chili neze lunu konye chili neze kwelu na kamu n'ekwu Gedi G7 Fresh Club of Mali jidekwa kunu n'ụwa n'onye ase jide kochi leze nọ na-eme ọfụma nọ na-eme ọfụma n'ụwa na-keji wekwo n'ụwa nwesị ya jide kochi onye si n'akụba gị ọtọ ọ bụrụ onwe enyi aka genu kama na ọ bụ gịnị mebi ife dị mma n'iru mmadụ n'iru Chukwu n'aka mụ ji wee kwuo n'enu ụmụ anyị nọ onye na-eme mma mebe mma ome ndị okwu si ndọnụ ka mụ na-ekwu oyi ha iba sa iba sa iba sa iba sa iba sa ọdịa Kande wabulegumu Kande kenenu Tifu Michael Ogugwa Chief Afunwe Lieutenant this is Nanamu Idima Afunwe Lieutenant CEO Miko and Sons Interconsent International Limited Miko and Sons Worldwide Exports and Imports Nigeria Limited The pioneer G7 Fresh Club of Mali The founder and ex-president and patron Anamu Progressive Union Dakar, Senegal. The founder and patron Omambala Progressive Union, Dakar, Senegal. President, Circle of Friends Social Club, Dakar, Senegal. Ambassador Akatuku Friends Club of Anamu. Nabu the Millionaire Club Anamu. 3 times President of Anambra Progressive Union. Dakar, Senegal. Wanyamamu Michael Ogugwa. Afunwe Lotena Idima Afunwe Lotena Keduma kezi wanyege Nabu Pastor Alolo Sina Michael Ogugwa Pillars of Dakar Pioneers in Dakar, Senegal Madu Gejana Ogwibu pioneer na G7 Fresh Club Gede na Mali Onye na ni melo mo malo nowa na nwanne malo nowa no buro ya o
ozu na wozu onye nna na bụ ife mmelụ mmalụo Chukwu gozie afụ nwe lote nna o afụ nwe lota n'odogwu afụ nwe lote nna o afụ nwe lota n'odogwu afụ nwe lote nna o afụ nwe lota n'odogwu afụ nwe lote nna o afụ nwe lota n'odogwu lezie na-egwu m ka na-aganụ ka nkene na-anyenụ ya bụ founder and current president Chukwueze oke nwa na-Ekwulọbịa na Anambra State Chief Ogbuefi eze nwa Chinemelụ onye ọma Mizu Chukwueze oke nwa na-Ekwulọbịa Chief Ogbuefi eze nwa Chinemelụ mana obi fomi na-eme nye ka ndị nnukwu nne ji wee na-esie ya anya weche ya eze nwa Chinemelụ na bụ mgbe ịgbalụ nnukwu nne yi na 7th January 2020 onye nna ndị malụme biko ngidi dị mma ọ ga-ala na-eri mgbe ya ọ na-enwe obi anwụrụ Chief Executive Officer Izubest Global Estate CEO Izubest Enterprises and Izubest Estates Chief Executive Officer Izubest Produce Yowu President Chukwueze eze nwa Chinemelụ ofife ka nna agwaye biko na-ekọta anya ọfụma nyabụ anyị bụ ndị G7 Friends Club of Mali na anya ọkụkụ na-eche akwụ ya onye na-achị ọra ọ da-akpa oke nne ka mụ na-ekwuo eze nwa Chinemelụ ka mụ na-ekwuo Manilusi kenejelu m lọlọ gị nụ ya bụ lọlọ Mrs. Kamsiyochukwu ọ dị ka chọrọ nwaanyị ọma mama Mimi Eze Anolise Emeka Eze Yowu founder and president Izi Chukwueze eze nwa Chinemelụ Ekwulọbịa ka iseje onye na-enye chibanye anya ọkụkụ na-eche akwụ ya eze nwa Chinemelụ eze nwa Chinemelụ eze nwa Chinemelụ ka ndị nwe ọbụla egwu ahụ ka nkene ex-president G7 Friends Club nke dị na Mali Lechisa Rafael Osta Ọnwazọ oke nwa nọra ukwu Yanki ewu ndị G7 Friends Club nke dị na Mali ofife ka nna ya unu bekata kwunu delu duto gịnị yo na nwa elu
kwubenu ọnwụ na-egbu okuku na akwa ya nya ka o ji wee gbuo onye nna ya bụ onye nụ ọnwụ gburu onye nụ nabụra velosita ọnwụ azụ ya kika ya na zanụ ya kika ya na zanafọ RIP sir. May your gentle soul rest in the perfect peace of the Lord. Aina sika chukwa bia mana lukulo bigina ndokwa. Isefuna mali. Udone funa nyaka nyaga. Isefuna mali. Udone funa nyaka nyaga. Isefuna mali. Udone funa nyaka nyaga. Kanja wabula gumu. Kankene noku madu. Noku madu noku mo. Woke madu kalosi madu kejeli. Nabo ne wanze. Wone wanze. Wone wanze nibano. Wone walonze nibano. Noga funanya neno. Hi Chief Doctor. Chukwebuka Haiman Okeke Obiagu. We're going in Lagos State. Jarika Wakanji of Northern Nigeria. Traditional Prime Minister. Onosoleze Nwachinemelu. Ibu Choco Benz. Onye Nwanze. Obichiluzo n'ụkpọ. Mana ọ bụ gị nwa bụ Treasurer G7 Friends Club of Mali. Onye ọmụmụ onye Nwanze. Hi Chief Doctor. Chukwebuka Haiman Okeke Obiagu. Choco Benz. Ọnọzọleze ologwu Obichiluzo n'ụkpọ n'ọgwụ n'ụkpọ mụlodogwu ụkpọ mụlọke nwanụ Jarika Wakanji of Northern Nigeria. Traditional Prime Minister. Woke nwani malume Ọnọzọleze ologwu Ọnọzọleze ologwu. Ọnọzọleze ologwu. Ọnọzọleze ologwu. Ọnọzọleze ologwu. Ọnọzọleze ologwu. Kanja wabulegumu. Kanja nenu. Innocent ologwu. Nwa Kenechukwu. Innocent ologwu Kenechukwu. National Patron G7 Friends Club of Mali. Oke Nwanoka Kenzo Cash Money. Onye mamu Kenzo Cash Money. Onye mana mekene Iso na G7 Friends Club nke dị na Mali. Chukwu gozie idebedebe n'ụwa mma ka ị ga na-afụ. G7 na Mali. Udone funa nyaka nyaga. G7 na
Mali udo n'ịfụnanya ka anyị ji aga G7 na Mali udo n'ịfụnanya ka anyị ji aga Kanja wabulogumu Kankenenu Chief Jude Chaya Oji 190 emogo Manobo Eziagu n'Enugu State Kosejeno Maniso na G7 Friends Club of Mali Aiwenekene Chief Henry Nwogu Manobo Rodo n'Imo State Koseje National Secretary General G7 Friends Club of Mali Aiwenekene Ifeanyi Chukwu George Nnukwu na G7 Friends Club of Mali Akuneti Wilo Oke Nwani Hope n'Enugu State G7 na Mali udo n'ịfụnanya ka anyị ji aga G7 na Mali udo n'ịfụnanya ka anyị ji aga Kanja bulogumu Kankenenu Lolo Mrs. Afomo Gafonu Miriam G7 Adazi Nukunu Geba Vuki Sejenuo Aja Wanye Dalo Nisobilio Kenenu Mrs. Ebere Rita Nweze Nobu n'ugwu ọbanu ebe abụbụ oseti o gaje nwanyị Evidence ụmụagbara nwanyị Evidence n'eze n'isogbu Evidence ụgbọagbara nwanyị na G7 na Mali udo n'ịfụnanya ka anyị ji aga Ka ndị nwe bụrụ egwu m ka nkenenu Chukwu dị ọnwụ na-emenụ Odogwu Chidonu onye ọma na-agụnụ na mekele iso wee bili n'ụwa ke mmadụ ga-eji ke mmadụ ga-eji Selibe nsewa Selibe nsewa Selibe nsewa Selibe nsewa Selibe nsewa Itabulu Kanja wabula gumu Kankenenu Sa Benjamin Nweze udo n'ịfụnanya ka anyị ji aga Odogwu Obichiluzo n'Ugwu Ọba n'Enugu State udo n'ịfụnanya ka anyị ji aga Ewu Sa Benjamin Nweze Odogwu Obichiluzo n'Ugwu Ọba Koseje n'Enugu State ọ bụ nna ka isije Alụ ezie n'isi obele ahụ udo n'ịfụnanya ka anyị ji aga na mechapụrụ osiri lọkafọ Chief nwanne dị na mba udo n'ịfụnanya ka anyị ji aga mana ọ bụ gụwa bụ Financial Secretary G7 Friends Club of Mali udo n'ịfụnanya ka anyị ji aga Oke nwa na-adazi nnukwu Anambra State udo n'ịfụnanya ka anyị ji aga Aiwenekene udo n'ịfụnanya ka anyị ji aga Chief
Ezudoye Ogbomosho Eze Akunne Ewu Chief Sir Stephen Ezudoye Ogbomosho Kinaza Odogwu Nwane Ekwulọbịa Anambra State Niso na G7 Friends Club of Mali Namabulegu Kankeneno Davison Olasio Davison Olas Wonomato baby Woke Nwani Sobili Yenne wiki sejenu Obu famulo inafo Wonye na nemanu Diko chigozi Namabulegu Kanje Keneno Mrs. Amoge Enenta Osilo Rajisabu Buchacha Manobu ne Udinenu State Kosejano Nete na mete fureti oyimu Chifu Kennedy aka o National Patron G7 Manobu Mboho na Oguluku Government Enugu State Kosejano Chifu Kennedy aka Chukwu no dị na ro Chief Kennedy ka na gwa National Patron Enugu Kiseje Iso na kalecha na G7 Friends School of no nke dị na Mali na mekene yi mmadụ ka eji ihe mma na mechebubere Mrs. Felicia Asuegbu Lola di Lolo Nezie na mekene Mana Obinna Anigbo Ogusokwa bili Obi Odogwu Obu gị nwa bụ obi totu Onye ọma Obinna Anigbo Obi Odogwu Nneni Kisejenu Nneni family na faye na mekene yi mmadụ ka eji n'iso na G7 Friends Club of Mali na mekene yi G7 na Mali Doni fonanya ka anyị ji aga G7 na Mali Doni fonanya ka anyị ji aga Awenekene Chifarize Wokoye Mana ọgbọ ogbochi Kosejeno Onye ọma mụ Chifu Wokoye Arize Wokoye Odogwu mmadụ ka eji onye nwelu mmadụ n'okpuru oke nwa n'ogbochi Netie na mebulegu mu Kankeneji Celestine Okafo Mana ọ bụ nye nwa bụ Godfather is best Chi Celestine Okafo Yekwele sunanga Yebabu kisi ejenu Yekwele sunanga Nana mubani nu Netie na babu Madu kejeje Chief Celestine Okafo Madu kejeje yo Nkwele kisede n'ụwa Biko gị wada
kenenu King Tilese King's Photo Creation Oyo Masaki Manobu Achiko Sejeno Osefoto Hiwa Sa Odia Ekubu Kanaga o Ana Mekene Ndi n'okwu mmadụ n'okwu mmọnwụ ya bụ na G7 Friends Club nke dị na Mali Kelvin ọnwụ Ojoroba n'akọkwa kosedio na mekene yiga ome amalume nwanne n'akọkwa n'ezie na-egwu m ganaga n'uru ana m ekene nụ Ifeanyi egwu oke nwe Ifeanyi egwu na mekene yi odogwu gaghị bụ gaghị ezi egwu ka isedenu iso na G7 Friends Club nke dị na Mali akụ na-etigbu ilo onye ọbụla malụ nwanne ya n'ife na-ese n'ụwa nọ na nwanne adị anana nwanne ozu na-awụ ozu arụ na bibe na-ekwu ka mụ na-ekwu n'ezie na mebụla egwu m ka nkene ekene dị ndụ Igbo okwu gozeje n'ụwa onye nna na ịmalụ ume ezie na m ekele yi G7 Friends Club kedị na Mali na mekenu onye jili nnazelu aiwene kenenu High Chief Udeze mana ọ bụ egwulezi Igbo gosejenu onye ọma n'isi obili High Chief Udeze agụlizi Igbo kisejenu mmadụ ga-ejedenu High Chief ka nna gwa ofife ka nna gwa yi demekene kene mmụọ onye nna na-esi obilio demme neke mụ na-ekene na-esi obilio aiwene kene Miss Florence Ode mana ọ bụ Edo Steeti kosejene onye mma Miss Florence Ode Edo kendi sejenu Edo n'ụmụ Igbo n'ezie na n'Igbo nwanne Miss Florence Ode mana isi obilio Kankenenu Mrs. Uju Isuako mana ọ bụ oke etiti kosejenu mana ike na Kizito Sunday Sokwubili oke nwe na Okija kanje nwebula egwu m kankenenu Ifeanyi mba amalụ nwoke nwa n'isi obili Lagos
weke sokwa bilio Siko International Isukwu atọ na Abia State ko sejeno Onye Siko International Onye manizo bilinu Isukwu atọ na Abia State nwanne m Eva Bugisi denuo na mekene yi I wanna kene Mrs. Elizabeth Obi Onye funanya ka gidiaga Iron Lady Ona obenugu go sedeno Onye funanya ka gidiaga Leje na mu de kenenu Emeka nene Wabana Nnewi Iso webili n'ụwanụ na mmadụ ga-eji yo onye ji mmadụ n'ụwa n'oji niile Isebu na mali Onye funanya ka gidiaga Isebu na mali Onye funanya ka gidiaga Disabled Friends Club Gedi na mali Leze na meke nono Leze na muna kene Chief Dennis Yabu Chief Dennis Okoro Mba amonye ukwu Mana ọgba Enugu State ko sejeno Patron G7 Friends Club of Mali G7 Friends Club nke dị na Mali Nana mekenu konye chele na luo kanegu Onyama Boniface no yalomo Ubene gosenia onye na n'izu milio na mekene mmadụ ga-ejeje ma Chibuzo eze tokubilinu Enugu gosedenu mmadụ ga-ejeje ma Isebu na mali Onye funanya ka gidiaga Isebu na mali Onye funanya ka gidiaga G7 Friends Club of Mali Leze na mekenunu Ka iwolu n'ofu obi bili ofu obi ka ejeje ahụ Ebe jofu obi webili n'ụwa nọ Udo na ịfụnanya nọ na-adị n'ebe afọ Mebe udo na ịfụnanya dị ọganiru nọ na-abịakwu ka mụ na-ekwu Yawu G7 Friends Club of Mali N'ezie na ọ ga-adịnụ Kemese na nigafunu Twinstar nwa mamanu na meke Twinstar nwa mamanu na meke Obu mobele nwanu Twinstar nwa mamanu Anamu kasejie Anamu ya mulumu na vonu Kebabu kasejenu Yega muzi ejenu Tubumbule gumunabanu Kanke neno nyenu Oke madu oke mwa Wane mwada buro yanu Onyeke mune kenenu Yabu wane mu Wachimeleze na wata Elda Michael Gugu ha
Chief Afunwelo Tena Emieta Ganji Setenu Nwanne mmadụ abụrụ ya anụ ka mụ na-agba ya nwanne ozu na wozu arụ CEO Miko and Sons Interconsent International Limited onye mana mekene onye mana mekene ịdị mma Afunwelo Tena ilusi kenelu mu Izubeso dobu Wachimeleze Nikolobia Izubeso kenwa current president G7 Fresh Club of Man onye nene manume lezie na mekene Ogbefeze Wachinemelu na mekene yi jide kidi nwanne m onye asia dị jide goji lezie nọ na-eme ọfụma wewu Twinstar Fan Connect ndị ọma nọ n'ogadenu ndị jiji obodo natao na meke n'oge ọ bụ Twinstar nwa ma mobele nwa ichi nweta mụ na line okene 08025 2372 31